Chief, I can actually to walk this never. What if you like a bad on your mind? This never not this about man, baby from my yes, you're right now. You go, this I as we became the Vice President, Ambassadors Club of Inyi, sir, I saw myself in respect. Okay, my EJ. Why not? Okay, one me go maka. Engineer Emmanuel Lilo, Engineer Emmanuel Onyekailo, Odogun Ambassadors. You're welcome. You go to Onye. I go Ambassadors. I can. Kedala Peter Ome, Ambassadors Club. I na Onwa, Onwa is solo. I not saying no. And please, think I know about a cargo scene. I have to game behind them. And I can go to the national president in youth. Recently elected in December to carry on the mantle of leadership with the new youth. Honorable leader, I can remember Ambassadors Club. And I know some members the we are about starting DJ on Pia from Nero, Naganiru. I have the national vice president, Onyoga Yama, the Kiji Kabuna and all. And I will not organize our staff, Onyanabam people are Yama. Onyan the ambassador to the Gona for Aruna Yama, Lady Mary Anya, I can again know. The ambassadors organize. Today we well planned. We organize a second of every year. Now we are working together. And today, last year we did this year line of Nabariji, Nankeke Sike, Ibabata, Nabeya Munich. One national line of Madije plays music. Why not only we go in but I'm massive and no. You don't think for me. Then we and our wives, Gama Neva, when I got here, we couldn't go from the outside where they got another day. And Manaba Obuzulu. Meka Onwoka. The chairman chief executive started this Nigerian meeting Abuja Ugumba no. You're welcome. Those who can manaba is na 1 year work is Leonardo Ebanda. I can last year, I am on any jacket in Yoko and Kabalum Paul Wabike. And today, I am on Obike Nisike, if I have one of Inyi, Udugu Napeya Munich,
which is if I remember every second day of January now for I recognize the presence of the president of the club, the vice president, but also before any recognition, permit me to recognize the president. Though in absentia, so permit me to recognize our president, the president of Ambassadors Club of Inyi, and the PIG, Emmanuel Raphael Opala, Akuteba worldwide, because I call on Yaga. At the same time, I want to recognize the presence of the vice president, Moyana Bambo, Ibulabani Sugyabon, our own Azubiki Nyekwe, the vice president, Ambassadors Club of Inyi, Ainekene, because of Melochie. By making mother, when they can look at the likes of Engineer Emmanuel, Onyeka Ilo, the secretary of the club, I can see can all in alone. Obekena in a Galomatica Solomon Mother and Digital Solo, the director of socials, Ambassadors Club. At the same time, permit me to welcome his friends in our midst, Ekon Abata, our own Chukwuebuka of Ambassadors Club as well. Because I am Nabatago, Manasiam no. Obuzulu, Obuejo and Yanakonga, Ambassadors Club member, Oluwana say no. Chief, member, Shiri, Oyengo, and I say, recent ceremony, not only ambassadors. Because we do not, I not find out no. At the same time, I tell you that when I'm my back, I am not he's the ambassadors Nagani, you know my idea. Recently, in youth election, and they called down on him and elect as the president of the youth. The president of the youth, elected, functional, but one night working member, now Ambassadors Club, in the person of Honorable I can in Manabata, our own dealer for you will be away from the Ventus Military. Why they did India? No. Because all the members of Ambassadors Club, not to waste our time, so we'll start. Mr. D, you are already ready, but I did divide the dinner. And make an end of our long go to our right, I want to tell you to come please. Sequela in me, can I know one mother did to only the Labu? Can I the media men on our Both Empire Media, only that's a live video. God bless you. Yes, here comes the vice president of the club. He did go and have the secretary. The vice president secretary of Ambassadors Club. Here they come. Azumiki Nyekwe, Mongi Jemba. The national secretary, Ambassadors Club. Here are the Engineer Emmanuel. Inform the person who will never mellow. Enyaka may fire man. Because you know well here. Kaban kata kogan koma. Thank you. Because by the Keneman and Abatuguti, I do her when I can go in on Obiame Kumaka Prince Eric Ike. Uyina Tumba. Uyina Tuna Southeast. Uyi Southeast I can Uruguay and Obieta Zaina Scotland. Because let us not demoralize the moral of this function, please. There's a deal of Holy River. I can and a second no. Because can also if open ambassadors na meta aka chukwu de nia ina ni jai mmemme na ha di ko ai ne tinyaka iko na bata Peter Onyeji na bata kwa the public relation officer of this Britain Club Ambassadors Club and the maka okezie ozodema obelense egandi onye no na ambassador ezo
Children ambassadors to love. Anyị nwere ebumwefu. Anyị nwere ndị gụrụ akwụkwọ. Ndị nwere ego na banụ na ambassador. Please come in. I get when you banaka only get by the color. Another person that will wait the Wuzulu, Emeka Onka, will buy that color. We're thinking let's see about I'm not thinking now. You're welcome. I am Nabata, Munai, Nabata, members of Kosovo School of Inyi. I will take it. Thank you. Because I get that. In Jesus' name, in the mighty name of Jesus, Heavenly Father, we thank you, we glorify your holy name. We bless your holy name because you are God. We thank you, Jehovah, for the life you've given to us. We thank you for leading us into 2025, proudly and peacefully. Jehovah El Shaddai, we give you all glory, we give you all honor, we give you all adoration in the mighty name of Jesus. Father, as a family, we, the Ambassadors Club of Inyi, have gathered here to give you praise and give you thanks for all you have done for us for 2024. As we celebrate this with our families and friends, Jehovah, we pray for better 2025 in Jesus' name. We pray for good health, we pray for prosperity, we pray for every good thing that comes in 2025, Jehovah. We ask that you bless us this year in the mighty name of Jesus. You bless this activity. Although I need to die here today, Jehovah, with good life, you are going to go with better life in the mighty name of Jesus. Father, receive all glory, receive all adoration in the mighty name of Jesus Christ. Ambassadors. Thank you, the great ambassadors. Yes. Mr. President, once they welcome to each and every one of you, I am an Pastor Lord. He goes to him, innocent to be the wife. I am not as you know. I am not our prince. Felix Ike, Odutia, as I don't know, God bless you for worldwide. The chairmanship and chief executive from the Hotels Limited. Don't have to be like by Western Idea one. The boy I won't know that the light this week about. I think I don't buy money for anything now. You're welcome, sir. When you see better than the many of your or the agenda, huh? You go in room never and come, huh? When you say, well, you go there, cooler time. Oh, God, thank you. Inyi kwenu. Inyi kwenu. Inyi kwenu. Ambassadors. Ambassadors. Great ambassadors. Papa mai, for the new year, we go to. Because Oji Kampunaka, Tiger Novena. Tiger against me. Roger, village by village. So, I am a because director of such as also. Okay, you are someone, on the music. I got a new president because the people from North. Bruno Pugelu Magic Howell, who will be. Nigga Bongo, Babylon, Otter Guy, and Chicken, yeah. Bloody window. You bring a holiday. I don't want to imagine. Bloody window for me. Bloody window for me.
Biko ka Mr. President weta ọdị n'afọ ambassadors o wetego anyị nabatara obi arize oke ọmụ anyị na-asị gị nnọọ amana ebibu anyị kenere ezigbo ụdị odogwu gọvanọ wasịrịnọsa a na-asị gị nnọọ Emmanuel ọdịgo gị nnọọ biko anyị nabatara ndị na-esi nabata na-asị gị nnọọ a na-emepego mmata anyị n'ime ọdị Digo, aí que a nossa. Ok, vou cantar com ele, né? Digo, aí na nossa. Eu vou fazer isso na cara do preciso do avô. Mas de boa coisa. Vai falar aí na festa do Inyi. Pode cair, né? Because one house. Because one house. I know one house. Because ande batana, ande anda batabuna, yeye ndio because I jana kwa ile oju. Magaka ndio ndo bana. Oji Yoruba na toji. Yoruba na ko oji. Hausa na toji. Igbo na kwa ile oju. Onye ka anyị jiri chọọ ịkwanyere ọjị ugwu maka na ọjị a bụ omenala jikọrọ Igbo ọnụ o omenala be anyị ka anyị na-eme biko nụ ka anyị nwee n'ụwa ahụ asị na ihe ọma ka a na-eṅomi eṅomi ihe dị mma na anya agbara Ambassadors Club bụ ihe dị mma anyị afọgbọ n'ọgbọ anyị na-asị ka ụwa kiriwe anyị ka ha na-eṅomi ezi omume anyị na-eme Ambassadors Club tatawa ụbọchị unu dịka anyị ji ewere ọjị anyị ji adọ a n'aka na ntị were agwa ndị isi okwu were agwa ọdịnala okwu wee were na-amalite afọ ekpere anyị were na-ayọ elu tọọ ọjị a na tọọ ọjị ndị nna nna anyị ha ndị megoro nke ha gaa omeru anyị taa anyị na-ayọ ha ka ha na-anụrụ anyị be mmụọ ka anyị na-anụrụ ha be mmadụ ekwekwana ka ndị na-atụ anyị nwute anyị kama ihe anyị na-atụ ka anyị nwute anyị na-arịọ Chukwu bi n'eluigwe kere ụwa kee eluigwe anyị egwu ụmụazị na-asa ahụ n'afọ n'afọ onwekwe nke anyị ma onwekwe nke ya ma anyị na-ayọkwu ya ka ya ihe anyị ji eke ya akọkọ n'anyị anyị gwuo n'aka nri anyị ebute mma anyị gwuo n'aka ekpe anyị ebute mma anyị gwuo egwu n'azụ mma anyị sọ ọganihu anyị n'onwe ya ka ọ na-egbu ọ bụ ihe anyị eri ka anyị na-achọ ihe bụ n'oge anyị ji wee klọb akwa ka ọ dịrị ndị be anyị mma ọ dịrị iyi na mma maka ọ dịrị iyi na mma na ọ dịgoro anyị na mma anyị tụkwachukwu nye ekwukwere ka ihe anyị eji wee ihe a ka ọ kọrahụ anyị ka o gozie anyị na ụtụtụ gozie anyị n'ehihie gozie anyị n'abalị gozie ọgwụgwụ na mbata anyị ihe niile anyị tinyere aka bụ ezigbo ihe ka ọ na-aga n'ihu anyị na-ayọ biko ụmụnne anyị bịakwutere anyị okwu unu ji bịa unu ya eje na ya aka mma maka na asụ na ọbịara be onye abịakwunye ọ dara mgbu atụbara ya ọ na-ịtụnanya unu nwere n'ebe anyị nọ unu ji mesị ka unu ga-anọnyere anyị anyị si unu nnọọ anyị si unu nnọọ n'etiti anyị na mgbe unu ya ana ọdịnala ihe na-emeri ji ihe ọ ga-edu unu na n'udo n'aha Jizọs anyị tata ahụike anyị tata agamnihu tata mmekọrịta nwanne na nwanne tatara anyị ji wee mee ka onye oyi niile nọ na ambasadọ mụrụ na oyi nọ na ambasadọ maka na ọgụ nwanne na nwanne ka anyị na-eme ambasadọ ihe jikọrọ otu jikọrọ eji ọnụ ada otu ụmụnne otu onwe onye tọrọ ibi ya otu onwe onye ka ibi ya anyị niile otu ihe anyị ji otu oge eme ihe anyị na-ekwubu eluigwe dị ụwa na 2025 a ọkọkwa ka otu jikọ anyị na-ejide ụgwọ anyị mmụọ na mmụọ n'aha Jizọs
Saya ukur sebenarnya hari dia berkata kemudian wena kan, anak yang baru mulai ini ya kita lihat proses saya atau kehadirnya dulu dia kan tahu dulu, ini dicari deh, ini aku tu, duranya, kalau orang itu hanya yang apa tu madranya ya coba, hanya yang apa tu yang coba, itu tu kaya deh, anak itu semua ini kaya deh, yang mana jadi dia orang tu. Nah, dia pernah berikut. Ini dah ya, betul. Tapi bukan orang korang, bukan bukan mau main aja seperti ini. Nah, kita sudah seperti ini. Thank you, Mr. Vice President Pico. All the ani hello. All the ani no want to go push weather. I am getting an award. At the same time, please, I want to remind us about our sitting arrangement. All the guys we don't go on that. All the guys who live on them, if they ever get a whoever, but for members of Ambassadors Club and their wife, Omaha, whoever, our invited guests, when the other canopy. So please, able to remember, over the radar will not say that people. I didn't do any comment. Thank you and God bless you. And I even never take your quantity. We tell a head in the south. You got it. We do not have a like and EJ. To leave you well there. And I will born in one person, the body and Avariji, the body and the body and Rahu. If I can see me. And please, for the final time, I'm open no more money I will remember. Maybe you have intention to join them. Yes. You are free to come in. But for today, they will remember, please, they can negotiate. Because we come and now let us only check that. I know about okay, to eat in your good video, see where. We are the say no. On only in a I say no. Because I know about Lego. Let me not switch your time. If I get any go, I can program of events. In order I wear the program at now, our program I didn't get opening remarks. Because you see getting opening remarks. Our president gets opening remarks. I am going to make introduction. The correct one then ambassadors of data to buy an elephant also in Aga. So on that wonderful note, I need to hand over the microphone to the Vice President of Ambassadors Club. I was the Ambassadors Club of Inyi. Tata, I am 3 years. So I am 10th birthday today. Bingo. Since I am ready, I have achieved so many things. Makana umurisienu tasma ada ya ojo ya. Na kita ali butere siana boss. Le office. Ebana enekotande. Mungkin dia check yo mana. Ramai kami dia sudah. Boss saya butere. Dia putih mengadu, orang ini ni, apa orang no, boya, kebuku free, berjaya orang, dua jenis diriba, kena apa sih, kena apa pun. Ini sedang apa? Ini roundabout, na court, modern roundabout. There is a sign board. Now the entrance and exit of the
Paasị gasịa n'ụzọ dị iche iche. Anyị si na nke a pụta, anyị ga-enwezie ultramodern toilet na Nkwọ nke anyị nọ n'elu ya. So na anyị agbadogo nwata ihe ezi a ka anyị ji rụọ ihe ndị a anyị na-agụpụta. Anyị wee na-atụkwazị na ahụ abalịkwara anyị na-akaba ahụ kpochapụ nke anyị ji n'aka wee mara ọzọ anyị ga-abanye na ya maka anyị kwere mkpa na every year anyị ga-enwe one project anyị ga-arụ ndị Igbo. Anyị na-arụ ihe a akwụkwọ na anyị enwejikwa ego na anyị amaghị ihe eji ego eme. Gbara ọdụ ụzọ ịfụnanya anyị nwere ebe mmadụ nọ ọkachasị na ebe obodo anyị dị. That is why I will start to give back to the place I should put. That we will give back to the community when I have put up. And the thing now come up on ambassadors. When we accommodate everybody, totally only. And the year the women and so all special people who follow the children no all the teaching and also no we are like you people but now they will pull a teacher they are thinking the same and that thinking to help our people to make our town to be better than others because here was get our anyị na-akụziri ọra anyị na-akụziri obodo maka anyị na-anya akụkọ na-akọ ije ọrụ a na-akụ ihe ambasadọs na-eme ije achị a na-akọ maka ambasadọs ije akpụ onye eze a na-akọ maka ihe ambasadọs na-eme n'Igbo. O nwere ebe njere enwe ka esi ghọta okwu ambasadọs ofu onye si ya na-ekweta otu ha onye ahụ kpọọ m n'akụkụ jụọ m biko ka anyị esi wee kụziri ndị be ha ya akụnyere ha otu ambasadọs dị ga-agwa ha obere ka anyị esi wee bido na be ha na akụkọ ha nụrụ maka ndị a n'ọtọgbugbe how he wish nọ n'obodo ya ka ọ dị nke a na nwoke majik ọzọ dị na ya kpọpụta ha ọnụ wee n'ugwu ofe ụwa oge nara anara ụlọ na ihe ekele unu na-ekelekwe anyị ji bọdị especially the president both the past and the current. So then after ya eme enye anyị support anyị mere gaba anyị na-ekele wee na-ekelekwa ndị ambassadors great ambassadors maka na ọkwanụ aka mere azụ mgbakọ asịmụlụ teknọlọji tupu ya na-agọzi ụlọ ọbụ na mbata unu ya na-aga n'ihu ọ n'ihu ka ya na-aga ịga azụ adịghị ya ọ ya agọzi unu n'aka ọrụ ụlọ dị iche iche ọ ya agọzi unu na ndị na-abịa ngwa ọma ebe unu tinyere isi ụzọ adịghị ebe ahụ ụzọ emepe tupu ya na-akwara n'ụlọ ụzọ maka na asị na ngọzi ya adịrị onye na-enye enye karịa onye na-anara anara so mgbe unu chetara echiche unu atụ ọkụ unu were kpụrụ mmanya na unu nwewa unu atụ ọkụ unu were rụọ nke a ma nke ọzọ ma mee nke ọzọ n'ikpeazụ ana m ayọ ụmụnne m ndị nwere interest ịbatara ambassadors ga-afụ ambassadors awụzụcha klọb ekwubeghị ọzọ ndị ụlọ na-anya ebe awụzụcha klọb ihe a charity ma bịa charitable organization to charity organization ihe a nọ inye aka enyemaka oyi ha n'ọrụ ya onwe ebe o si ebe a pụrụ n'obodo n'ime obodo niile ha agbachighọta iri ahụ dana ma ya unu ndị nwere mmụọ dị otu ahụ ya pụrụ were nta onwekwu mmụọchị eji abata na ya ọgbụghị milion milion chee ekele m n'ọzọba daalụ na asị ka tupu ozi onye ọbụla ụkwụrụ ji bịa nkụrụ ya ejina ka anyị aka mma ihe niile anyị eri ebe a anyị eri ya rite ahụ ike ọnọdụ anyị uru tata ya ahụ ihe ọma
asị ka Chukwu chekwara anyị ma duokwa azụ anyị mgbe anyị anachi azụ n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Anyị anụghị ihe ọ gụpụtara mana ọ nwere nke ọ bụghị ama m na all the members maalụ but for those na-abụrụ members ọ igosi na ihe ambassadors na-eme na-aga. Recently on 29 December, Inyi Representative Assembly, the highest body in Inyi, but the only body supersede Inyi Town's Union. And you know, ambassadors award of Rezuku, Akauba. Award and the behalf of them. Okay, Mr. Vice President, you go on and go over, and I want to assure you, follow. Because I've observed you naming Ambassadors Club is made up about 85% humanitarian and about 15% social. The social living here to give to Mr. President, sir, I got by the name of time which is introduction and induction. Introduction and decoration of our members, the new members. Then ambassadors also. You will put them in rooms. They to have this year, the requirement so you can call it for the next item of the program, which is introduction and decoration of the new members, what they have as an ambassadors. Mr. President, sir, thank you. Emmanuel guys here, behind. Where na bata? I na bata here. Manangken na bata ay na bata yao. Kayo na biya. Okay, online meeting. Okay, online. Who are you on? Even if what I will after get out, who are you on media? This physical meeting, at least I don't have money here. So now, based on that, every physical meeting, the new members, I didn't know 1 year. I don't new members after 1 year. And I have after our physical meeting, last year physical meeting. So today, I had the correct job with our mafia because I have no mafia. I get a mafia. Everything in a constitution and as not in a political constitution, I'm not yelling with you. All the guys they just is Mamma and Avatar, or you go, I have to tell you, so mafia. They have to try mafia. Second, I hope try the next. I decorate. Great. Because I actually the opportunity to get aware of our new members. New members, every year I inaugurate new members because Christmas like this, I want to buy them. Around next year, next January, I come to new members. Whenever so, because I took a copy of our mother, never in 2024. Because after the opening ever, a pota, kind of great day, yes, the more Ambassadors Club. Whether it's too many oh yeah, I'm gonna go nine. I know the attire. The women are the ambassador. And if they are not getting it for you, I will friends of our ambassador. So we try to put our work. You will be a member. So congratulations. Ayah nak tabunan, tujuh hari ni, tengok mana macam mana tak terkait dengan dia official. Mana semua lagi kita, yang nak ikut member. Oh, ada banyak betul. Dan kita menang.
Because please, I don't know our platform. And when I start, I am not a at least you get the regular, the man who are not of the world. So I have to know. Ambassador Dodere Chireke, Anoka. I am called Ambassador Chokoro Ramarugo. Agua. Okay. I am called Ambassador Okena Gerard Madako. Oneba. Nobody is what my God, I call them Ambassador Okapo Kensele, Oneba. Okapo Kensele, Ambassador Okapo Kensele. Absent. Oye call them Nebu, Ambassador Oka, Oye Kezia. Oye Kezia Oba. Mazi Oba Oye Kezia. Oye call them name Ambassador Awuka, Chukwemeka, Honorable Yabagote. And I come back to it. Asum kago sila ya puluhan, asal kiri apa? Yang order, kebetulan tangan dulu boleh. Tu nam, mana aku guna, kalau boleh ibu. Tak, enak kalau sekali. Welcome to my father's love. Adi, dia nama itu ni. Everybody an official member. When I did everybody apart from even those on the line. Now, after the when MC can't say I want to speak too much. Line up, yeah. Bakana iya buy asato everything or everything but I go to Belma so the Jalabama one can still with it when I want to get where go see her officially so now Peter was the right time to show them here in India yes so ambassadors because all the ambassadors members stand up. All the ambassadors members, people who know total member, but I have the picture. The award, ITU as a body, people in the ambassadors on the 28th of December 2004. 2004. So now, he have award in the room. He have award in the room. Award that they go see, now talk that he human now really. Okay. He had in now really. And he did that award now. Bakanasi, you who more is giving and the more is expected. So now, so because either each Western is I wrote about the line about the hammer. I did on behalf of ambassadors. Well, say thank you, Nina. So, I is a photo with it. And I
Please serve your food and drink. Kaina batani mo batana. CEO, Evergreen Real Estate Global. Oja Valiji, Ezo Yemo, Asini Garden, Eji, Opane Nuku Kono, Igadi Keji, Eji Ada Babu, Gamboa Ambassador Chika, Emmanuel Wano Garden, Omani Solodo, CEO. I na si uge no man no. Inga ti anu ke ni ke gona da no bo. I ne ke nu ke no ma, ne ke ne ambassador Paul wa de ke. The great ambassador of the United States of America. Oye Burgana na. Ibo na ti me se no te di kaja seke. Uge no man no. Uge no man no. Oye Burgana na. Oche dike ni zo go te ko mi ya de le o ge ni ti no mo. Bataloni me dike na de jana ga. Oye Burgana na. Agana kana na. Agana kana ni jo mo gala ni de ti. Mayo mayo. Obiane ama no kona. Quando vai a demanda di questi manico, comunque no. Come dice che veniva a passare lo scopo, non è che sta nel. Quello che non vuoi vedere, comunque no. Un po'.
Thank you. DJ Don Plaza, please. And my nine get ambassador. Egweju ambassador. Ambassador Ambrosio Belle Mon. Welobana Lili no Jabrozimwa. Ambassador Messi Bunkai. So please, we need that music now by Yawa. Kana konya be one mayoni ne kendi kana kuna ne kende madonni. Mandio moae mandai na invite. My members, we go ensure you serve everybody here. We na men konya wa na go see next year. Thank you. Let's go, DJ. Amém.
ọfụma a ga-agụ nne ya ndị ọlụlụ ụlọ na-efu na faịlị nne ụmụaka mmiri ihe agba enefuli manya wee chọrọ ebe nga nọ Chukwu gozie unu ambassadors ụlọ bụ ndị ga-adịlị mma ụnụ ga-adịlị mma ezi oyi ma ọ gazigo mmadụ ọ gazigo ezi oyi ma ọ gazigo ambassadors ndị ga-adịlị mma afọ n'ụlọ nsọ ịmago n'afọ n'ụlọ nsọ ihugo Chukwu gozie unu Engineer, service, procedure, you got it. I can't remember what this matter. Ibu buni neme, enwelu ndị eji wee ibe obodo. Ndị nwere asụsụ bazụ bankọrọ. Ọ bụ onye ka mụ na mụ, onye isi ekene gị. Akụje kowo kwaị, onye ga-adịle mụ n'unu ekene gị ọga. Ọchịrị ịnọ n'ụwa, a na-ekwukwa mmadụ dị ma na ọ ga-achọ. Igbo si na ọ na-abụ mmadụ tata. That's our own rat boy. Uruguay can no. Yes. All our killing here at the national map are very all member. And you know this time I'm on digital solo before you
Just 5 minutes more, please. Gorilla Raptor, 5 minutes, Gorilla on stage. Thank you.
Grace of God, the Vice President of the Orthodox Club of for the interest of the viewers, I look at members where I think one can na okay one the also ke ya jo ka members where maka na wo na na open near Oroka mana ebe jukwemia masa para ke jo kwa no ya bo mu siare ni ni na meta maka oma so na amle ke le chukwu maka na otu eme nke ka mba na nwe onye na ibia doro aka n'ọnụ ihe niile gara isi fulu ọ gara n'udo na ọṅụ ihe niile na-eme ebe a bụ ihe egwuregwu onye ọbụla na-enwe ọṅụ nne esiri nne onwe onye ya si n'oriro mmanya akwanụ nwe onye ya si n'ọṅụ na ike na anyị gbanere onye anyị nwere ike ya maka ndị mmadụ dịkwa hapi n'ihe anyị mere anaghịkwazi ka onye anyekwazi anyị ike anyị ejiwe na-emekwazi mmụọ karịa ka anyị na-eme. Ọ ga-adị gị na mma anyị fọrọ mbụ n'ụgbọ wee sị na unu zuka eme na asị ndekọrọ njin ọ ga-adị na mma n'aha Jizọs. O nweghị ọzọ ị nwere n'obi gị ịgwa ọha na eze ndị ikwu na ibe bịara ebe a ma nọnyere unu? Aṅụrị juru n'ọnụ ọ dịghị izi ịkpọ mmadụ otu ọtara anyị kpọrọ ndị be anyị ka a sịrị anyị nwere ya Mas no the dead anniversary anyị ka anyị na-eme ya ahụ ịtọ anyị ji wee malite association of club so iyi Kenechukwu na since mgbe anyị bidoro anyị ka dị n'ofu anyị dị unity wee rukwe tata onweghị onye ndị bidoro n'ọnwụ ihe kisa ndị n'ọtụtụ ezi kisa ma nke anyị na-egwuro unity to unity every day ọ na-awụ ihe ọṅụ dịrị anyị ndị n'ọgbakọ anyị ọ ya adịghị ka usoro jọj anyị because of the peace and the harmony between us so ha ma ekele Chukwu gbasara anya bụ ihe ngozi o ji wee gosi anyị unity o ji wee gosi anyị na-asịbazi ndị mmadụ ndị bịara na ụkwụ ha ji bịa nke anyị ejiwere ya aka mma
so na onye na etubu n'isi ya ekele gị o nwere afọ a na-etu gị etu nwaka ibia Eagle Boys na-ekene gị o the whole Boys Empire Media na-ekene gị wee na-asị na ọ bụ n'ebe ma anyị bụ ukwu enu na-asị na ọ ga-adị gị na mma o afọ mbụ unu gbaa na site ya ọmụ akọba afọ ihe unu mee ka o si wee gbaa mbọ adịsị ya wee fụkwa unu mee ya ọchafụ achafụ isi na Jehova ga-esi na mmemme a wee bunie unu enu ihe ọbụla bụ ụkọla ndụ unu Jehova na-emebere unu oge esi na mmemme a wee mere unu n'aha Jizọs ekele gị o ọ ga-adị gị ekele m gị o biko onye ka m kelee Ambassador Solomon Mara. I am the DOS, Director of Social of Ambassadors Club, also the Work Committee Chairman of Ambassadors Club of ekele m gị o ka mmemme a na-akwado ajela njedebe bịa na anyị ka obi dị gị na mmemme a ka obi ezigbote aṅụrị obi na-atọ m nnọọ rịkọ because ịkwadobe ihe a awụghị obere ihe a lot of things ka anyị gabigara maka na anyị dị ọtụtụ ọ bụghị ihe ofu onye so obi dị m aṅụrị na ihe niile a na anyị chịkọtara ya today. Thank you very much. ọ gara gị na mma o wanyị na-ayọ Chineke ka o mere unu ma o mesa mmemme anụ a ihe anyị na-ayọ Chukwu na anyị abanyekwa ahụ ya nyere anyị aka ihe anyị na-eme n'ihe abụghọ ihe anyị na-eweta echi na akpa anyị kama na ihe anyị na-eme ka anyị wee saa abụọ ndị Igbo dịkwanụ ka obodo ndị ọzọ ihe anyị na-eme so anyị na-ayọ Chukwu ka ebe anyị na-eweta ihe anyị si eweta ihe anyị jiwo na-eme ihe n'Igbo n'ime ahụ 2025 abanye ka o nyere anyị aka anyị nwee ngalaba ebe anyị esi wee na-eweta ihe nweta ka ọ na-etinye ihe anyị na-eme n'Igbo then onyekwa anyị ogologo obi nye anyị ahụ isi ike maka na onye nwe ahụ isi ike owekwu ihe ọ na-eme echi onye dị ndụ owekwu ihe ọ na-eme echi onye na ya Chineke kere ụwa ọ ga-adị gị na mma ọ ga-adị gị na mma kedu afọ a na-etu gị etu ihe a na-akpọ m bụ ihe mere mma ihe mere mma ambasadọ ekele gị o Eagle Boys na-ekele gị wee na-asị na ọ adịrị gị na mma na-asị ide ka iji na ọ bụ onye na-agba afọ ka ndị Igbo na-asị ide ka ha ji wee na-ebe egbe na-asị na mbọ niile unu gbara mmemme a ka unu si wee mee ka ọ bịa na mmezu bụ ego ọpụta ma ọ bụ okwu ọnụ ọ bụ iji okwu ka o tinyere na Jehova ga-akwụghachi unu mmaji kwuru mmaji n'aha Jizọs ekele m gị o